So ọ bụrụ na ị bụ nwanyị ya na di esele okwu, ọ bụkere na unu sele okwu na di gị decide na ọ ga-anụ nwaanyị na-abụ, i wee sị na ị chọrọ maka na ịmụtagori ụmụaka na-ese. So e wee sị gị, di gị wee sị gị na ọ bụrụ na ị chọrọzi na ị ga-akpọ ụmụaka, i wee jụ, o wee yọba gị sị biko gị kpọrọ ụmụaka. E wee sị gị oke na a ga-enye gị 2M ka ị kpọrọ ụmụaka, zụbazi ụmụaka, ife niile gbasara ụmụaka ka ị wee bido afịa, take care of those kids. Ma nyanwa jee nụọ nwaanyị ọzọ, ọ ga-akwụrụ gị ụgwọ na ebe ị ga-ebi o, ịghọta na. E wee sịkwa gị, gị ralụ ka a na-enye ụmụaka afọ maybe 50-50K a month. 50-50K a month. Kedu nke ị gara? Even 40-40K a month. Yeah, 40-40K a month. Kedu nke ị gara? Maka na ama m na 50K pụta 250 na ụmụaka na-ese. Ụmụaka na-ese, yes, 250. So na ịtụ anya 2 months inwego 500, 2 months inwego 500. Kedu nke ị gara? Maka na ọbụkwala m ijegodo m 40K m ga-ewe. In fact, inye di m self 30K, m ga-ewe instead of 2M. Mana m ga-anakwa gị obere ego m ga-eji bido afịa like 500 or 1M. Yes. Nye m 1M, nye m 30K every month. 40K, 50K is better to me than 2M. Ịmakwa ife bụ ịzụ ụmụaka na-ese alone. O nwee stage ụmụaka ga-elu fata gị n'isi ebe a, imela ọsọ. Nya, imela ọsọ. Ụmụ nwoke dịkwa ya o. Don't do that. Na ịjụkwa m. What is nwe ndidi na? Ịmatụba m ga-ada gị 2M nwe ndidi. Nwe ndidi highest 1 year. Each time enyere m 250 dobe m 100. Each time enyere m 250 dobe 100 were 150 wee nye ụmụaka nri. Anya na-ama na-eje na struggle chọọ obere ọlụ nga na-alụ. Within 1 year ise evutego 1.2. O nwere afọ ịma nje wee bido. Ife a na-akọrọ ife a na na-eyuzu the brain unu mgbe ụfọdụ. Anyway, it depends on how enlightened and edo. Mana ụmụnne m, kedu nke ị ga-ewe? Ndị be anyị, daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.